ndidi bije nuwa wale na ndidi bije nuwa bunyada na mba na ndidi bije nuwa na tuku kelo wa na emesi ya kafanye anya wale na ndidi bije nuwa wale na ndidi bije nuwa bunyada na mba na ndidi bije nuwa na tuku kelo wa na emesi ya kafanye anya Chendo nwanne eze ayodo n'ịsọ ọkụkọ ọ bụ na-eche ndomo nwa na-epeta ọka ụwale na ndedebe ijenu ụwale na ndedebe ijenu nwanne m ada na mba na ndedebe ijenu na tupu kele ụwa na-emesi ya ka afọ anyị anya Chendo wale na ndedebe ijenu ụmụ Biafra na ndedebe ijenu ụmụ Igbo nwanne gba ndedebe ijenu ka anyị welu ndedi emesi ọ ga-adịla anyị na mma wale na ndedebe ijenu ụmụ Igbo ka anyị welu ụlọ nwanyị chụba efe ụwa maka na emesi na ọ ga-adịla anyị na mma emekwula anyị ya Polo kosi na ndedebe ijenu eze oyi mpama ọgwụlasị eze omepụkwu na ndedebe ijenu nyamanezi owele home of klasị na ndedebe ijenu ọnịcha doke na-achụ kedu ife mmemelụ gị na ndedebe ijenu enweghị m ọlaedo ọmọbedo ọyị na ndedebe ijenu ọyị mpama ọbụmụ nwanne m ada na mba kwa ndedebe ijenu na tupu kele ụwa na-emesi ọ ga-afụ anyị anya enu ụwa onye m Kristian Okeke aka egbochi ọnwa ọnịcha doke na tuo ezigbo ọyị m ọma ifeto ọka ka ise do ezigbo ọyị m ọma ọyị ma Ntoni eze nwa akede njem ọnụ amanụ ka eke ise do onye ọma njem ọnụ onye mpụ ịtọ nkụ bi onye mpa ya osuo ọnkụ bi nwanne emụdị ntaba construction company na Asaba ka unu na-achụ wale na ndedebe ijenu wale na ndedebe ijenu anyị galịda mba na ndedebe ijenu na tupu kele ụwa na-emesi ọ ga-afụ anyị anya wale na ndedebe ijenu otu a wale na ndedebe ijenu onye ada na mba maka na ndedebe ijenu ụwa anyị were nwa achọgo ụwa wale na ndedebe ijenu chedo anene na ndedebe
n'ọka na ndedebe ije nuwe oyi mụlọkwu na ndedebe ije nuwe ụwale na ndedebe ije nu anyị welu ndede sobe bụ ụwa onye zunori kwa onye agba na ama na Chukwu kele ụwa na-emesi ọ ga-abụ anyị anya ụmụ Igbo onye agba na ama onye zunori maka na ndidi ije n'ụwa emesi ọ ga-adị mma anyị were nwa achọrọ ebe ụwa ụwale na ndedebe ije ụwa ụwale na ndedebe ije n'ụwa nwanne m ada na mba na ndedebe ije n'ụwa na Chukwu kele ụwa na-emesi ọ ga-abụ anyị anya ụwale na ndedebe ije ụwale na ndedebe ije Boniface nwafọ ezigbo oyi mama oyi m dundum mmiri na-ezolọra ipita ọka ka isedo na amalike na jụ ụmụ Igbo wee na-ekele Mr. Jobi Obi Ịgbaka Ịgba one of our ifite ekwusigo local gọọmenti Anambra State Togo kele ụwa tinyere ọgụgwọ n'onu mekene gị ọmụmụ asarụ n'onu mekene gị ụwale na ndedebe ije nuwe ụwale na ndedebe ije nuwe onye ada na mba kwa ndedebe ije n'ụwa na Chukwu kele ụwa na-emesi ọ ga-abụ anyị anya so na ọ ga-afụchukwu anya ụwale na ndedebe ije n'ụwa ụwale na ndedebe ije n'ụwa nwanne m ada na mba ndedebe ije n'ụwa na Chukwu kele ụwa na-emesi ọ ga-afụ anyị anya ụwale na ndedebe ije Igbo nwanne debelu nna anya ede nwanne Ọnịcha doge na to nne nwanne iketa ọka ezigbo oyi mama deburu elu nna anyelu oyi m mgbelebe ọka nwanne oye momego na nne wike na to pitoka ki isejo ezigbo oyi mama deburu eloko ye ogbeni lọlọ akwụdola eze n'ipitoka ezigbo oyi mama
ezigbo ọyị mama na-emecha ọ ga-afọ anyị anya wale na njedebe ije nuwo ụmụ igbe gba njedebe ije nuwo onye zunori na njedebe ije ụwa o na Chukwu kere ụwa na-emesi ọ ga-afọ anyị anya o ụwale na ndidi bụ ije nuwo ụwale na ndidi bụ ije nuwo onye ada na mba na ndidi bụ ije nuwo na Chukwu kere ụwa na-emesi ọ ga-afọ anyị anya Innocent mmadụ eke na ndidi bụ ije nuwo sinati nwa amama e na-emecha ọ ga-afọ anyị anya ọyị m ude ezuwo na ndidi bụ ije nuwo ifite ọka ka iseje o na-emecha ọ ga-afọ anyị anya mana ọka ka ị na-achụ na ndidi bụ ije nuwo ezigbo ọyị mama na-emecha ọ ga-afọ anyị anya gbada m ebula ọkụ na-achọ nwa ya o Sharapụ madam ọbara ọgwụ na ba egwu ndị ọma gbada m ebula ọkụ na-achọ nwa ya o Sharapụ madam ọbara ọgwụ na ba egwu ndị ọma ose m jele egwu n'ofe mmiri onye nke a pụta ọbụna anyị mmanya onye abụ apụta ọbụna anyị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-ahụ na-enwere ego okwu ka isi agị ya egwu ndị ọma jọọ ya o egwu ndị ọma jọọ denisi abụbụ egwu ndị ọma ọkụ na-eche ndọ nwanne n'ọnụ m ekele egwu ndị ọma oyime eze oyime egwu ndị ọma oyime efeta ọka ka esi jere egwu ndị ọma oche ndụ nwanne onye nwa na-efeta ọka egwu ndị ọma oyime eze oyime ọ na anyị gadịlele egwu ndị ọma achị nwute na achị ga-enwe n'ife mmadụ egwu ndị ọma achị ga-ekwu n'ife mmadụ egwu ndị ọma ajọ mmụọ na ajọ mmadụ ba na-eme n'ogidi ya egwu ndị ọma ndị ilo na-asị ya na paakị na-agalị egwu ndị ọma chọrọ kwa mma asambodo egwu ndị ọma oyime oche ndụ egwu ndị ọma eze oyime ndọma mụ nụ ga-adị ya egwu ndị ọma ga-adị ya egwu ndị ọma chinwe na chinwe ibe ọbụla na n'ụwa egwu ndị ọma bọsị m jele egwu na wọrị ya onye nke a pụta ọbụna anyị mmanya onye abụ apụta ọbụna anyị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-ahụ na-enwere ego okwu ka isi agị ya egwu ndị ọma yo aya o egwu ndị ọma yo na anyị ga-adị ya egwu ndị ọma pụtalụ ụtụtụ nya ka edebe chi ya egwu ndị ọma ọ pụtalụla n'ụtụtụ nya ka edebe chi ya egwu ndị ọma chinwute na chinwe ife ọbụla na n'ụwa egwu ndị ọma ga-adị ya n'ụwa nke anyị egwu ndị ọma oyime oyime je oyime egwu ndị ọma bọọlụ gosi n'ọnụ m ekene gị egwu ndị ọma pama ọ bụ nwanne pama ogene egwu ndị ọma oyime ọma ọgịlasị egwu ndị ọma ezi owele ka isi je egwu ndị ọma madam ebula ọkụ na-achọ nwa ya Sharapụ madam ọbara ọgwụ na ba egwu ndị ọma oyime asambetanụ egwu ndị ọma oyime soso nwanne egwu ndị ọma oyime ndị egwu m na-ama ekele egwu ndị ọma oyime nwanne ka nwa ekenụ egwu ndị ọma soso nwanne eze solonye nwanne egwu ndị ọma oyime efeta ọka ka esi jere egwu ndị ọma oyime jibezo kafọ egwu ndị ọma oyime dọla makụbọ egwu ndị ọma oyime a na-eto sita egwu ndị ọma ezigbo oyime meyo na-egadi egwu ndị ọma oyime na timba ka ị na-achụlụ egwu ndị ọma ụwa mụ na ndị egwu m nọ ga-adịlelele egwu ndị ọma
m jele ego n'ofe mmele onye nke apụta obonye anyị mmanya onye abụ apụta obonye anyị mmanya ọ bụta mmanya ka olu na-aṅụ na-enwere ego ka ịchagị ego ndị ọma madam ebula ọkụ na-achọ nwa ya Charapụ madam ụbara ọkụ na ba ego ndị ọma madam ebula ọkụ na-achọ nwa ya Charapụ madam ụbara ọkụ na ba ego ndị ọma ya n'ụwa ego ndị ọma tinu nwanne na onu m ekene gị ego ndị ọma oyi mee chọkwube njem ọnụ ego ndị ọma nọsọ nwa nwanne nọsọ nwa nwanne ego ndị ọma oyi mee ọdịghị ego ndị ọma jaspa nwanne ego ndị ọma onye ka oke abụ onu m ekene gị ego ndị ọma ego ndị ọma onye kara eze na onu m ekene gị ego ndị ọma oyi mee aka na-abụ ogene ego ndị ọma oyi mee jaspa nwanne ego ndị ọma enele mmezigbo oyi m njem ọnụ ego ndị ọma ajụlụ chukwu okeke ego ndị ọma ugegbe ọka nwanne na ọga ego ndị ọma oyi mee na temba ka isi eje ego ndị ọma oyi mee ọdịghị ego ndị ọma ọsọ anyị jele ego n'ofe mmele onye nke apụta obonye anyị mmanya onye abụ apụta obonye anyị mmanya ọ bụzọ mmanya ka olu na-aṅụ na-enwere ego ka ịchagị ego ndị ọma gadịọ n'ụwa ego ndị ọma gbajala nwanne onye ọma na-efeta aka ego ndị ọma oyi mee bisati mmadụ eke ego ndị ọma oyi mee narị gadịlele ego ndị ọma madam ebula ọkụ na-achọ nwa ya Charapụ madam ụbara ọkụ na ba ego ndị ọma ọsọ anyị jele ego na-awa ọrịa onye nke apụta obonye anyị mmanya onye abụ apụta obonye anyị mmanya ọ bụzọ mmanya ka olu na-aṅụ na-enwere ego ka ịchagị n'aba n'anya o ọma loko nwanne ego ndị ọma chukwu chekwu nwanne ego ndị ọma ntịsa nwanne n'ọnụ m ekele ego ndị ọma oyi mee nwanne m nwoke ego ndị ọma anaghị nwanne oligadiyo ego ndị ọma anyị gadị n'ụwa ego ndị ọma oyi mee n'osi kimpe ego ndị ọma o nwere ibe imeri dịbe ilu onye na n'ụwa ego ndị ọma anyị gadị n'ụwa ego ndị ọma jọrọ kwa mma gwa mma ego ndị ọma chinwude na chinwude n'ụwa ego ndị ọma onye nọsị anụ ya na aba n'obe chi ya ego ndị ọma onye bụ chinweke onu m ekene gị ego ndị ọma oyi mee ezi sọlọ onye ego ndị ọma ọkpọwa nwanne n'onu m ekele ego ndị ọma oyi mee wala nwanne ego ndị ọma oyi mee na igadi ego ndị ọma uche nwanne uche nwanne ego ndị ọma sikantị nwa amama ọnụ m ekele ego ndị ọma oyi mee sikantị ya ego ndị ọma nkezu ụwa anụ na igadi ego ndị ọma enelu m ezigbo nwanne gị nwa ego ndị ọma anakwa eze mmadụ eke ego ndị ọma oyi mee nna m ọma ego ndị ọma anyị gadị n'ụwa ego ndị ọma
echi mmanwụ onu m ekene gị ugochi malaeze oniga dị enelu mezi chefu anyị n'ọgadịdo oyeme ọgọsi n'okeke oyeme obi nyelu ugo nwa mama ịgadio na asamdajama ụfọdụ ndama njem ọnụ nwa mama ijoro kwa mma ondalegi onye ọma mụ n'ịgadio oyeme emenike nwanne oyeme tọnda bakasị ịgadio na n'ụwa chengude na n'ụwa onye na-asa anụ onye na-aba n'obe chi ya chedu anene onu m ekene gị oyeme ụmụ dịọka ka isi eje